So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma. The prophet is located, you will never find solution. So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma. Master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya anyị. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma bịa. Ndewo. Mama. Ndewo, ndị Igbo ya dịrị unu na mma. Ndị Igbo ya dịrị unu na mma. Ndị Igbo ya dịrị unu na mma. Ndị Igbo ya dịkwara unu na mma. Ya dịrị unu na mma. Ya dịrị unu na mma, ndị Igbo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Urufana. Ụbọchị taa 20th of December 2024. Asị ahụ ekwu na-egbu okenye, ekwume ekwu anọ na-egbu nwatakịrị. Anyị ahụla ihe na-eme n'ala Biafra. Onweghị onye sị na ya ahụbeghị ihe na-eme n'ala Igbo. Odo na anyị nwere okenye arụrụ ala, enwere these days okenye arụrụ ala, okenye na-agwa ofe. Ha hụ eziokwu, ha ekpudenye ihu n'ala. Ala Igbo na-agbazi ghara.
So ụbọchị taa aga m amanye ọnụ na ihe na-eme n'ala Igbo. Before m ekwu ihe ndị m ga-ekwu, aga m eme disclaimer. First of all, I supportụrụ m Nnamdi Ezebiro, the Supreme Commander of the Indigenous People of Biafra. I supportụrụ m ya, and ọkwa n'ogo m nwoke. I supportụrụ m ya, gidigba m. Akwụrụ na m ya gidigba m n'azụ. Onye m ji sị, this is ndị efulefu a na-akpọ GOS. Na ọbaghị uru na ọ dị mma onye na nwanne ya kwụje ịchụ nta ga-ahapụ anụ a na-agba gbawazi ụkwụ nwanne gị. As long as Maazị Nnamdi Kanu ka nọ n'aka ndị iro, aga m na-akwụrụ ya gidigba m n'azụ, aga m ama ya mma n'azụ. Daga ya pụtazie meele moves ndị o mere, more especially organize mmụọ nọ n'ala anyị, ma ya make ihe all those things, then ma ya take care of ndị na-eri ụgbakọrọ no close to him, then aga m asị onye ọma, I cannot support you again, because maybe yes etekwe again ị nọ n'aka ndị iro, ndị eriri gị ụgbakọrọ rie gị mbụ rie gị abụọ, dara possibility na ha ga-erikwe gị nke atọ, because onwe ihe mere the first one, onwe ihe mere the second one, then I may put my faith in your hand. Having said that, as Biafran spiritual leader, ọ dị clear na enwere multiple people na-eme maka ndọrọndọrọ inwere onwe n'ala Igbo. You can, if I don't recognize that, then I am not an honest person. Enwere Wazurike, Maazị Wazurike, enwere Maazị Nnamdi Ezebiro, enwere Maazị Uche Mefo. Ugbu a, congratulations to that idiot a na-akpọ Chikedoziem. Ugbu a enwekọ na Maazị Simon Ekpa. Ha niile wụ nwanne m, wụ ndị Igbo. Asị m ya dịrị ha na mma, ya dịrị ha na mma. Ndị eji eji ya dịrị ha na mma, ha pụta na ndụ na ahụ isi ike. Nye wọfọ, I, the working one of the Biafran people, na-agọrọ ụmụnne anyị ndị eji eji. Ana m agọrọ ha ọfọ ndụ na ọfọ ọma na ọfọ ahụ isi ike. Ya dịrị ha na mma. But onye ọbụla n'ime ha aka ya nọ n'ịkwafu ọbara n'ala Igbo gburugburu, ọgba aghara enwere n'ala Igbo as we speak today. Normally today wụ ụbọchị ụmụnne anyị nọ ebe ọbụla nọ n'ala bekee, ma ndị nọ na different African countries, ma ndị nọ different states in Nigeria, ha niile ga na-alọta ụlọ ka ha bịa lee ụmụnne ha, ka ha bịa too Chukwu, kwenyere mmụọ nọ n'ala anyị. Ilezi anya n'ala Igbo, ihe nwere na-ahụ egide a ga-agba ọzọ. Ndị Igbo na-egbu ọchụ nwanne ha, ndị Igbo na-ekidnapụ nwanne ha, ndị Igbo na-atọrọ nwanne ha ere anara ego, ndị Igbo akpụrụ nwanne ha fọọ ya mmee, kpụrụ nwanne ha kwafuo ọbara ya, kpụrụ nwanne ha kegide ya eriri na ego were rie. Ala Igbo efuone, ala efuone, ala na-agbazi ghara ghara. Ihe na-eme n'ala Igbo ugbu ọ dị eme mma. Onye ọbụla aka ya nọ ya, ọ Simon Ekpa, ọ Nnamdi Kanu, ọ Wazurike, ọ Uche Mefo, onye ọbụla aka ya nọ na this egide a ga-agba ọzọ enwere na Biafran land, ọbara a na-akpafu, ọbara ndị Igbo a na-akpafu, a na-atụrụ ndị Igbo, ala Igbo na-agbazi ghara ghara ghara. Onye ọbụla aka ya nọ ya, I, the working one, eso m onye. I disagree with that person. Ndị Igbo anyị ekwesịghị ịkpafu ọbara onye Igbo ibe ha maka ihe ndọrọndọrọ inwere onwe. Even anyị ememebe ndọrọndọrọ inwere onwe.
anya esibe na anya achọmana ka akụwashiwa onwebe egbo ndị Igbo si na anya akụwashiwala. And aga m echefu o nwekwara ihe ọzọ na-eme n'ala Igbo na enwere politicians kamgbe ihe na-akpọ ya Hope Uzodimma ji wụrụ gọvanọ. Ana m anọ na o nwere some people si na ha ga-achọ ka Hope wụrụ gọvanọ. Ndị politicians ha na-ebudo ọgba aghara n'ala Igbo, na-akpafu ọbara ndị Igbo maka a chọrọ ha idestabilize gọọmenti Hope Uzodimma. Ọkụ na-akpụrụ ndị Igbo, na-atụrụ ndị Igbo, na-akpafu ọbara ndị Igbo, na-akpọchichi ndị Igbo, ma ndị aka ha dị ụcha, ma na-akpafu ọbara ndị Igbo maka ihi politicians adụrụ isi si na agaghị ekwe ka Hope Uzodimma ṅụrụ mmiri tọgbọ iko n'ala. Ala Igbo na-agbazi ghara ghara. As the Biafran spiritual leader, onye ọbụla aka ya nọ n'ọbara ndị Igbo a na-akpafu, property ndị Igbo a na-emebi on a daily basis, ma ndị unknown gunmen, ndị known gunmen, ndị so-called ndị ndọrọndọrọ nwere onwe, ndị freedom fighters or politicians, Nigerian politicians, aka ha nọ n'ịkpafu ọbara ndị Igbo. Nnọwu ndị ọjọọ jọrọ njọ Chineke ga-akpọ nna ọkụ. And onye ọbụla nọ n'ala bekee na-asponsọ odozu ndị oshi a na so-called freedom fighters, ọbara ndị Igbo a na-akpafushi, property ụmụ nwanyị ishikpe, ụmụ nwanyị na-enweghị di a na-emebishi n'ime ahịa every Monday. Ọbara ha nọghị n'aka onye ọbụla nọ n'ala bekee, onye ọbụla na-asọpọtụ ndị oshi na-akpọ onwe ha freedom fighters nọ n'ala Igbo. Asheri ihe ha eje, ọwụhụ na ha na-eje na-egbu ndị bịara abịa n'ala Igbo. Ha na-atụrụ ndị Igbo, ha na-akpafu ọbara ndị Igbo, ha na-eje n'ime ahịa tụrụ onye ha ga-atụrụ nara ego, maka ndị politicians na-eme, maka ndị so-called freedom fighters na-eme. Ihe nwunye ọjọọ ya kwụsị n'ala Igbo. This ndị oshi a na-akpọ freedom fighters were n'egbe na-akpagharị na ime ọhịa n'ala Igbo. Nnọwu ndị oshi na-awụ freedom fighters. Ndị oshi ka nnọwu ndị oshi, maka nnọ na-eje tụrụ ndị Igbo si na onye nne ya na nna ya nwụrụ a ga-eli nne ya, ọ ga-eli nna ya olesi ma ọ bịara nye nna ego, na onye ga-eme wedin a ga-eme wedin olesi ma ọ bịara nye nna ego. Nnọwu ndị oshi na-awụ freedom fighters. Nnọ kwesịrị iprotect ndị Igbo, nna ekwesịghị ịkpafu ọbara ndị Igbo, nna ekwesịghị ime ka ndị Igbo na-ata ahụhụ every Monday. Ndị oshi, criminal and bandits na-disrupt activities in Biafran land in the name of freedom fighters. At the end of the day, ọwụhụ nọ ndị uwe ojii na ndị amị ka ha na-egbu ọ ka ha na-achụpụ. At the end of the day, all ndị Igbo anyị. Lee this narrative. Ha jee na police station, ha emebie enyi. Before I say what I have to say, you have to understand otu ndị police na-eji eme operate na Nigeria. You have to understand otu ndị army na-eji eme operate, security agencies or forces na-eji eme operate na Nigeria. Ịkpọ ha na phone si ha na ndị oshi nọ n'ụlọ nnọ na police bịa, police asị gị na ha enweghị fuel or na ha enweghị moto. Gị si ya ngwa chatara nọ moto bịa, na ha enweghị fuel, enweghị ha moto. Mgbe ha ga-abịa ha abịa mgbe ndị oshi, ndị omekome, mgbe ndị efulefu, ndị omekome, ndị na-akpọfu ọbara larana,
ha bịazie ha kpụrụ ndị kpọrọ ha ne ha bịazie ha kpụrụ ndị na-enweghị ihe o mere. So this so-called freedom fighters now parading in the name of Nnamdi Kanu. You are not parading in the name of Nnamdi Kanu. No ndoshi. Heje na police station or heje na military station. He mebie ihe. Gba ya ọkụ. Ndị police apụ jeja gba nkịtị. Mgbe ha lana ndị police na ndị amị agbapụta. Mụrụshia onye ọbụla ha hụrụ arandụ. Ụlọ ọbụla ha hụrụ arandụ ha gba ya ọkụ. And mana most of the police and the ojii 95% of them wunde shi not pota na ala Igbo anyị. So onye property ọbụla ahụrụ na ala Igbo ewere na ndị Igbo gburugburu wunde iro ha. And onye shi ha ụgwa onye shi awụsa bịa n'ala anyị. So at the end of the day, ele ishi these so-called freedom fighters ele ihe a na-eme ele uru ha bara n'anyị na Biafran land. Ha na-protect ụmụnna anyị. Ha na-anapụta ụmụnna anyị ndị eji eji. Ịnụ na nga asị na na o nwere onye ndị oshi ndị omekome kidnapụrụ. All those people si na ha ndị freedom fighters je release onye ahụ mba. At the end of the day, all ha wụ ndị na-eje atụrụ ndị mmadụ. As I said before, most of the crimes are committed in Biafran land okwa ndị politicians. Ndị politicians na-achọghị ka hope ụzọ dị machia. But still, enwekwara ihe ndị ọzọ ndị oshi na ndị omekome na-eji in the name of IPOB, in the name of Nnamdi Kanu, na-akpafu ọbara ndị Igbo. Gị na onwe gị na-ege m ntị na were ire gị, achọrọ m ka igbo onwe gị eziokwu. Mgbe ị hụrụ mgbe som ndị oshi na ndị omekome nọ na-akpọ freedom fighters jere na-akpafushi garị ụmụ nwaanyị nọ n'ime ahịa, na-anarashi ụmụ nwaanyị nọ n'ime ahịa ego, na-ekidnapụshi ndị mmadụ. Maybe ha gbagbuo otu onye polisi, but maybe share properties ndị Igbo anyị nọ na-aṅụrị na-ekele ha that our men are doing something. That your men, because of ha jere nga ahụ egbuone 2 or 3 or 4 onye Igbo, maybe properties ndị Igbo. At the end of the day, ele ndị na-elu uzune. As I speak right now, freely, gijuo more than 1,000 people ajụjụ ndị n'ime ahịa, private ajụjụ, unu chọrọ ka Biafra bịa? Ha ga-asị gị mba, ihe anyị na-ahụ ihe otu Biafra ga-adị. Lekwa otu ndị na-eji abịa na-achụ anyị n'ime ahịa everyday. Lekwa otu ndị na-eji abịa na-akpafushi. Lekwa otu ndị na-eji abịa na-eri ji anyị. Lekwa otu ndị na-eji abịa burushi ala anyị, ala nga anyị na-akụ ihe emene ihe occupy. Ihe otu Biafra ga-adị, ya wụrụ Biafra anyị achọwo. Maka som ndị oshi ebutere Nnamdi Kanu ahụ ọjọọ. Maka ndị oshi ndị omekome hijacked IPOB, hijacked the noble cause of Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Ugbu a ihe gbasara Biafra awụrụ na ihe. Some people nọ na village, some people nọ na ụlọ ikwutezi ihe gbasara Biafra ya na-agbazi ha agba n'ahụ. I will be honest with you. Ndị na-adị happy mainly wụ ndị bi na abroad, because ama ha ihe ndị nọ n'ụlọ na-ahụ. Anyị na-ahụ every time ihe ndị polisi na-eme ụmụnna anyị n'ala Igbo. Humiliation, this collective punishment, anyị na-ahụ ya. But ihe ndị so-called freedom fighters say
na-eme ka ihe ndị polisi na ndị amị na-eme na Biafran land ka ọ dị legitimate. Ya wụrụ na all this ndị oshi si na ha ndị freedom fighters ha hapụ ime ọhịa baa n'ụlọ ha, ndị polisi kparịgide ya enwe ihe ahụ ọnwụ ha ala years ago, maybe 10-20 years ago. Ya nọ ha ọnwụ ha nọ na main road, ha nara ego ha eti na akpa. Because of that, ndị oshi anụwo ha n'ụzọ. But ugbu a na anyị were eshizie ala ndị Awụsa chụtara na anyị ndị iro ha nụcha na village anyị na-achụgharị ndị freedom fighters. Ụlọ dị mma ha amụnye ọkụ, onye ha chụga ya gbaba n'ụlọ dị mma emebie property, destroy ya, gbuo ndị a ga-egbu, chịkọta ha niile, even innocent people nọ na the village, chịkọta ha jeme ala Awụsa. At the end of the day, onye ka ihe na-erute? Ndị Igbo. Ya wụrụ na anyị declare n'inwere onwe, isi na anyị enwere n'onwe and na anyị ga-eme enforce, nke ahụ dị iche. But ọwụhụ na these hooligans, these bandits na parade themselves as freedom fighters, na-eje ihe a na-emewo na-atụrụ ndị mmadụ, na-egbu ọchụ, na-emebishi properties ndị Igbo. Ndị Igbo ha kwesịrị protect. No, that's not good. Ịnọ n'ala bekee gaa hụ ndị a na-esendere gị those video. Somebody the other day, ama m onye ahụ ga-ege m ntị, ọ na-ege m ma ọ nọ right now, jidere m videos relative ya, ọwụhụ ndị amị ụrụ na ya, ọ nso kọl ndị si na ha na-adọ ndọrọndọrọ inwere onwe mụrụ ya, a na-request 10 million, eweta half before eweta the other one, egbuo n'onye ahụ. Ihe ndị Igbo mere ndị Igbo. Okay, ebe ọ nwere ị na-amana ego anam already, elee the reason ị ga-eji egbu onye ahụ? And then nwere ebe a na-eme ha na-eme ihe mpụ, ihe ọwụ freedom fighting. No, as Biafran spiritual leader, aka m anọghị ya. Ihe ewu ndị na-parade na Biafran land na-akpọ onwe ha freedom fighters. You are not freedom fighters. The work of freedom fighters is protect ndị ha na-alụsị n'ọgụ. Ọwụhụ ịdị na anana na I stole the money from them. Ọwụhụ ịdị na-epimpu ha. Ọwụhụ ịdị na anana ha ego, na-ekidnapụ ha na anana ha ego. Some rich people enwere n'ala Igbo na-akwụ protection money. O nwere some villages, akacha m ịkpọ that village aha. These people gara aga nọ, ndị bi na ndị indigens na village na-akwụ protection money. Onye ranchi ha achọghị ejeje kpọrọ onye ahụ. Ihe awụ ihe ọjọọ. Ihe awụ ihe ọjọọ. Onye ọbụla say na a religious person now support this kind of thing may happen right now as I speak na Biafran land. You are not religious. You na agbo nge joke. Weapon aka enwe n'ofe. Ndo shi na ndị banditi na-claim na ha na adọ ndọrọndọrọ nwere onwe. Na-claim na ha na-eme because ke release Nnamdi Kanu. Eri sure na ị na-eme ke release Nnamdi Kanu? No. Rather ị na-eme ka a release Nnamdi Kanu. No, ndoshi. Because imeme ya ke release Nnamdi Kanu, ọ gịnị mere nnu ga-ejije kidnap onye Igbo? Gịnị mere nnu ga-ejije nara ndị Igbo moto?
Ogene. That nye wo ihe ọjọọ wepụ n'aka. Dana m asị ana m akpọku Chukwu si ndị na-akpafu ọbara ndị Igbo oke ndị politicians na-eme vice versa ma ndị dị against Governor of Imo State. Governor of Imo State now attack back. By doing that, innocent people now ihe na-emerụ ha ahụ. Ma oke ndị oshi ndị omekome na-eklemu na ha wụ freedom fighters but awụ ndị oshi na-eme wepụ n'aka. Afọ anyị ga-abata even as I speak. Ana m watch ihe na-eme na social media. Anaghị egide na ha one by one. Aka ga-akpara nnụ. Even onye asị onweghị onye aka na-aga akpara. Ya sịkwa gị sị ga na gị na-achị nga nnụ ha na-akpafu ọbara ndị Igbo. Aka ga-akpara nnụ. Nga nnụ ha na-atụrụ ndị Igbo. Aka ga-akpara nnụ. A ga-egide nnụ. Otu njikwa ewu otu ọ ga-eji adị. Okwu onye amụma na-ada n'ala maka nnụnụ ndị oshi. All these people will be Italy, ndị bi France, ndị bi Germany, ndị bi Belgium, ndị bi na America na support ndị oshi. These thieves nọ na Biafran land na destroy lives and properties ndị mmadụ. Chineke ga-akpọ nnọọ ọkụ. Because nnụnụ ndị oshi ọbara ndị Igbo ha na-awụfu ọnụ nnụ n'isi. Because ọwụhụ ndọrọndọrọ nwere onwe ka ha na-adọ. Ha adọma ndọrọndọrọ nwere onwe. Ọ gịnị mere eji enwe ihe egbe jee na polisi nga ndị polisi na-anụ je nga alụshi ha ọgụ na-awụ ha nọ n'ime ọhịa. Ha na-emebishi ụmụntakịrị, na-emebishi akụ na ụba ndị mmadụ, na-akpafu ọbara ndị Igbo anyị. Ihe awụ ihe ọjọọ, ihe ọjọọ jọrọ njọ, jọrọ njọ ọjọọ. Ekelele m nọ n'ụbọchị taa. Agaghị m straight this saying, but okwu m kwuru mmụọ nọ n'ala Igbo anụ n'olu m. Asịla m ka aka kpara ha. Nga nnụ ha na-akpafu ọbara. Biafra abịa ya arị n'otu. Then Biafra bịakwa n'ele otu ọ garị. So nnọchiri gwa anyị na ya wụ na Biafra bịara ya wụ n'otu ka nnụ ga na-eji egbu ọchụ akpafu ọbara ndị mmadụ. Destroy property. Enwe insecurity all the whole Biafran land. So somebody n'ala bekee re happy. Ọgba aghara enwere n'ala Igbo. Even as I speak, ndị ụmụnna anyị ha shi ala bekee na ala ju ụlọ. Some of them gara nọcha na Port Harcourt. Some of them gara nọcha na Lagos. Some of them jere nọrọ outside Biafran land because na Biafran land enweghị udo. No. Ihe ọjọọ, ihe ọjọọ. Onweghị ni ọbụla ndị na-ebugharị egbe nnụnụ ndị oshi. Nnụnụ ndị omekome. Nnụnụ ndị na-akpafu ọbara ndị Igbo. And Chukwu ọ bụ hụ na ụgbọrọ ga-efelu nnụ. Aka ga-akpara nnụ. Ana m ekwu ya, Amadioha ga-anụ n'olu m. Chukwu ga-anụ n'olu m. Udo ga-anụ n'olu m. Kamal ọzụzụ ga-anụ n'olu m. Igwe Kala ga-anụ n'olu m. Nneka ụbọchị anụ n'olu m. Ndị mmiri anụ n'olu m. Ndị mbụ na ndị egede anụ n'olu m. Ọ bụ niile nnụ jiri gwọọ ka o chekwa nnụ. Ọ ga-efelu maka nnụ na-akpafu ọbara ụmụnne nnụ. Nnụ na-akpafu ọbara ndị nnụ kwesịrị ichekwa. Ekelele m nnụ. Ndewo. Ụbọchị taa wụ 28
of December 2024. Ana m asị ka Nnamdi Ezebiro pụta ka erilizie. Ana m asị ka Simon Ekpa ka erilizie. Ana m ekelekwe ndị ọzọ na-eme ndọrọndọrọ inwe onwe, bet na-asị nga ha aka ha nọ n'ọbara a na-awụfu n'ala Igbo, nga ha aka ha nọ na property ibu ndị mmadụ a na-emebishi n'ala Igbo ugbu a. Aka ga-akpara nnọ. Anyị ga-ahụ utu nnụ na social media very soon, and we have beginning to see it. Ndewo, mama.